Nze na Ọzọ USA, Pastor Uchenna Sebastian Amechi, Modern Day Assembly, Lagos, Right Honorable Barrister Nwaoha Amechi, Federal Commissioner, National Federal Assembly, representing South East Zone. Ngozi Ọbụla na-ekele gị. Ngozi wee na-ekele ụmụ nwanne ya nwanyị. Adure Niki Paul Adaka Ada. Ngozi Amechi wee na-ekele ejima ya. Ezi ada Mrs. Linda Amechi Anyanwụ. Zone